maazị nọ n'ugoli agbịsị ndị be anyị dịka ekere ma ndị mere ihe ka esi eme ihe ka mere eji gbuo anụ bunye nwaanyị ukwu ya na nwoke taa ukwu adawụ ya nọ na-abụ ewu cheta ihe olili ọtagharị ọnụ ewu chetasịa ihe olili ọtagharị ọnụ rutasịa ife anụ oligo ọlachara mbọ ya echa maka mbọ ka agụ ji eri nke otu ewu si eji nweghị ego na nna ya ha na-ahịa eje afịa o ruo n'afịa ọfụ ihe oyi ego na ya ha na-ahịa eje afịa maka ifi na mgbe ahụ onye mmụọ ekwesịrị ịkpọ ibi ya ọregụna na onye mmụọ ekwesịghị ịkpọ ibi ya ọregụna Chimdi enwe ihe ọregụna ụkọchukwu ịkarịkwa m na nke a ọregụna bụ ọregụna bụ ihe a na-akpọ onye umengwụ ọregụna n'ebe eni ọmịna n'ebe eni mmụọ ekwesịrị ịkpọ ibie ọregụna onye mmụọ onye ekwudoro ọgbụ ya ụdị ekwu nwa okwu na ọgbụ ya ọ dị enye nwunye nri ọ dị akwụnwe ụgwọ akwụkwọ ọlụnwụhụ ụlọ si ngwele na-akpọ ibie akpụ onu ọ bụ udene ọrụ ngwele ka ibe si ebụrụkwa otu aka ndị Igbo si atụ ya n'inu ngwele na-akpọ ibie ọmụọ ọkpụo ute agụụ ekpughe ihe ma ndị ọmụọ na-alụtaba ọrụ ha na ha bụ ndị ọrụ ugbo ama ngana kpuo ute agụụ ekpughe mana inu na-aba ha bụrụ ofu onye ike gwụrụ nọ na ebulu ọnụ wee na-agba afọ ọ na-ada ozu ife na-abịa kpuo ụtụtụ ikpuo ute chi na-efe ha ikpukwu nka na kpuo ute agụụ ekpughe ya na onye ike ọgwụ bịa kpuo ute agụụ ekpughe ya ya bụ na afịa sị na onye agụụ adịghị mma ike oke n'ihi na ọ bụ na n'ihi na ọ gaghị ịṅụ mmiri eji ekwe aka onye agụụ adịrọ m ike oke na okewe oke nọ ya aṅụnwụ mmiri eji ekwe aka o nwere etu ọzọ anyị sikwa atụ ya ofu inu ahụ mana atụkwara ya nke ọzọ sị na onye lijuru afọ adịghịzili onye agụụ na-agụ nri onye lijuru afọ adịghịzili onye agụụ na-agụ nri maka na osinye oje egwuregwu nne jikwa iche nne ji ejima n'ihe ọzọ ahụ isi nke ọzọ onye ebegwu isi nke ọzọ maka ifie anyị enye inu a anyị mtip n'Enugu ụlọ akwụkwọ ebe a na-agụ akwụkwọ ka ọ bụ ọ sị na ọkụ gbara mbe nwanịga kedụzi ihe ọ ga-eme ọkụkọ bụ ukwu ọwa ịmana mbe nwata gwupuo ụbụleke ọtụnye mbazụ nwata gwupuo ụbụleke ọtụnye mbazụ eze atụ ya bụ na nwata gwukwute eke ọtụle mbazụ ọkazia njọ na ogwute ụbụleke bụ na ọ na-akpọ mpete si na kama azụ ibia ya atọnarị ya n'ụtọ nya yọọ ụlọ yọọ ọkpụkpụ ịgbamụnụ inu nke ọ nọkwala onwe ya karịa ya n'ụtọ nya yọọ ụlọ yọọ ọkpụkpụ nya mee mpete ji atọ eberebe n'ụtọ mpete na na agadi nwaanyị si na kama agadi nwaanyị ibie ga-enokarị ya n'ụtala ka ihe onu nya anyị n'onu ntọbie ọ sị na ọkwụrụ ada aka onye kụọ ya efu isi aka efe na-agụ ọ bụ si bịawa ka ọ sị gbanaba aka efe na-agụ ọ sị gbawa ka ọ sị gbanaba ọsọ ka ọ sị bịawa enu a ọ sị na enwe si na ezi ure na-esi na chi maka na nkịta na-eli nsị na-enwe eze ọcha mana enwe nọ n'elu na-alacha ụtụ nwee eze ule o yitekwara ya mana negodu na-akpagharị na-elu iyi na-eli nsị kwesịrị na ezi ga-ele ule mana ụkọchukwu sị bụ ego n'afọ ka ihe eliju ọ sị nọ na-awụ jikwu n'ọba nwaanyị azawa oku ike
etu a ka ọ dị. jigwu n'ọba nwaanyị azawa oku ike eso ndụm ndụ dị m ndụm ndụ dị m ndụm ndụ dị m na ọ bụ na ji adị n'ọba ọ bụrụ na ji gwụ n'ọba nwaanyị esuozi ose anyị agbasasị gbasa anyị agbasasị gbasa anyị agbasasị gbasa bụ mgbe ahụ ji bụrụ si na ọ na-ahụ agba izu ọfụma onye ntị chiri anụ ya agba izu ọfụma onye ntị chiri anụ izu afọ a na-eme ejebe akwụlụ inu mma etinye bụ na atụlụ na mkpi ka ha kpụ eje avịa atụlụ wee jụọ mkpi eje ebe mkpi si amarala m amarala m ifo na ọha dị mma